instead of treating patients. Instead of treating patients. And I let my husband is dying there. Onye ọbụla hụrụ ozi a tụsara m ya n'ihi na ọtụtụ ụmụnna anyị na-anwụlarịzi anyị n'ihi agwa nleghara anya nke ndị gọọmenti ji wee soro ụlọọgwụ niile bụ ụlọọgwụ gọọmenti nke dị n'obodo. Ndewo gị onye ma na-ege ntị ma na-ekiri ekiri ebe ị nọ ugbu a bụ na sim.si ha Asịrị FM. Onye gị na ya nọkwa taa bụ 042 Solex, onye akụkọ ụwa. Ngwagere akụkọ nke anyị ji wee bịa taa. Ọtụtụ ụmụafọ Igbo ebeela arịrị n'oke olu n'ihi ka ndị ụlọọgwụ si wee na-achụghachi ha na ndị ọrịa ha buru wee bịa n'ụlọọgwụ azụ na ngalaba ụlọọgwụ ndị okwu ahụike ha dị ọsịsọ bụ nke ama dịka emergency unit n'olu bekee. Nke a mere n'ụlọọgwụ gọọmenti ama dịka Enugu State University Teaching Hospital Parkland nke dị na GRA na steeti Enugu, dịka anyị hụrụ n'otu ihe onyonyo ebe ha bụ ọtụtụ ndị mmadụ bụ ndị nke ha wee bịa na ya bụ ụlọọgwụ ma bụrụkwa ndị ha bụ ụlọọgwụ gwara ha buru ha chọwa ebe ọzọ n'ihi na ha enweghị akwa ebe a ga-edewe ha bụ ndị ọrịa, na-egosipụta ka ya bụ ihe si wee bụrụ ha ihe mwute. Ogologo okwu adị mmanụ ka mgbede, ya mere ọ ga-aka maka iburu oche gị kpụdobe nso ma nọrọ ala ka anyị anya na ya bụ ihe onyonyo ma hụ ka o si wee gaa n'ụlọọgwụ Parkland nke dị na steeti Enugu. Ya mere asịla na Solex si kama lere onyonyo ya. This is my husband. We are here in Parkland. They should treat him. They are insisting that they don't have room. That they don't have room instead of treating patients. Instead of treating patients. And I let my husband is dying there. For what? This is what they wrote here. That no patient should be sent back as Imagine that when people are here dying. Man, Catherine say, I say no. Imagine this old man now. Catherine say, in Parkland. What kind of government is this? We need justice. I need justice. Before mad, I won't only mad for nothing's sake. Imagine. Oh God. What is happening to this hospital? What is happening here? Is this not an emergency clinic? Is this not an emergency clinic? How can somebody be dying and you are turning that person back saying that you don't have any bed? In an emergency. You don't have any bed in emergency ward. What is this in emergency doing here? Is this not an emergency clinic? What is happening here? What nonsense is this? It is on their billboard that no person should be turned back as a result of no bed. And even at that, they are turning patients back, saying there is no bed, no bed. Why is this still existing? You call it emergency, and when you have an emergency case, you cannot attend to that person. Is that what it's supposed to be? In a general specialist hospital like this, Parkland, why is it like this? Please, government should do something about it. It's getting out of hand. People are dying as a result of that. People are dying. What nonsense is this? Okay, look at this man. My father be hospital. Look at this man. Just look at this man. Nobody is attending to them. Nobody to attend to them. No ambulance, no bed. In a clinic like this, big hospital, a specialist hospital, you call it emergency ward. For that matter. Akwa ikirichala ya bụ ihe onyonyo. Ugbu a nke akụkọ ụwa gaala ka nkwukwa na uche m nke njibụrụ mmadụ. Ụmụnne m ndị Igbo, amaghịkwa m ka esi ekwu ụdị okwu ekwu maka na
aghọta m ụdị obodo a anyị nwetara nwa anyị. Obodo ndụ mmadụ na-abụghịzi ihe ọbụla, obodo na-enweghịzi ihe ọbụla eji ndụ mmadụ wee kpọrọ. Ụlọ ọgwụ gọọmenti kwesịrị ịbụ ebe a ga-enweta ọgwụ niile e nwere n'ụwa, bụ ebe mmadụ kwesịrị inweta ọgwụgwọ niile o kwesịrị inweta n'obodo bụ n'ụlọ ọgwụ gọọmenti. Lekwa ka ụlọ ọgwụ gọọmenti nke anyị si wee dị. Na-etufughị oge, o nwere otu ihe onyonyo m ga-achọ ka unu kirie, makwa na ihe onyonyo ole na ole, maka na ya bụ ihe onyonyo abụghị otu ụbọchị ka m mere ya, mana ya bụ ihe onyonyo bụ ihe onyonyo m mere n'otu ụlọ ọgwụ nọ n'obodo a nọ, bụ obodo Malaysia. O nwere otu nwanne anyị nwoke, onye nke nwere obere nsogbu, onye nke nwere ọrịa shuga. Anyị kpọrọ wee gaa n'ụlọ ọgwụ n'obodo a ka m gosi unu ka ụlọ ọgwụ ndị Malaysia, gọọmenti hospital, ọ bụghịkwa private, gọọmenti hospital nke ndị Malaysia si adị. Ka anyị nyere anya na ya bụ ihe onyonyo ka anyị chetakwanụ. Ngwanụ, ebe m nọ ugbu a bụ na ụlọ ọgwụ ama dịka Sadang Hospital. O nwere nwanne anyị ahụ na-adịghị, anyị bịara ilete, mana ihe na-ekiri ebe a bụ robot na-eklin ụlọ ọgwụ. Onweghịkwa ya na kọntrol ya, onweghị ya na-anya ya, nọ ihe apịchagoro apị wee tinye na ya. Ihe ọ na-achọ bụ ebe deti nọ. Mụ na ụfọdụ ụmụnne m na ha so wee bịa ebe a, mana ihe nke a na-achọ bụ ebe ọbụla ọ ga-afụ stain, ebe ọbụla ọ ga-afụ ihe ruru unyi ka o fichee ya. Bụ na ọfụ na oyibo bụ agbara, bekee bụ agbara. Lee ka o si na-achọ ebe ruru unyi ọ ga-eficha. Lee ka o si na-achọ ebe ruru unyi ọ ga-eficha. Na gọọmenti hospital, ihe ị na-ahụ ebe a bụ gọọmenti hospital. Ihe ị na-ahụ ebe a bụ gọọmenti hospital Sadang. Lekwa ka ebe niile dị ọcha. Lee ka ebe niile dị ọcha. Lee, robot bụ ihe na-eficha ụlọ. Ịbịa na gọọmenti hospital be anyị, ma bed dị complete, nwere ihe enidi ka bed nwee, patient ga-anọ abụrụ wahala. Ebe ị na-ahụ ihe bụ na gọọmenti hospital. Robot bụ ihe na-eficha ụlọ ebe a. Ịkwa ebe teknọlọji nọzi n'ụwa. Mana it's quite unfortunate na ịbịa na be anyị, ihe anyị ka na-adrag bụ ụka na ọdịnala. Ihe anyị ka na-adrag bụ nke ka nwee ike na ndị dibịa na ndị pastọ. Lekwa ebe teknọlọji rugo. Lekwa ebe ndị ụwa nọzi na teknọlọji. Ihe ị na-ahụ ebe a bụ gọọmenti hospital. Ịchọ iri ihe, ị bịa zụrụ ihe ị na-eri. Shops anyị na-ahụ ebe a bụcha na gọọmenti hospitals ka ọ nọ. All these shops ị na-ahụ ebe a bụ na gọọmenti hospitals ka ọ nọ. Ihe ndị obodo na-akwụ ebe a bụ just obere ego. Health insurance ga-emere gị everything. Na gọọmenti hospital ka ị na-ahụ ihe a. Akwadoghị m nnọọ ịbịa mee ihe onyonyo, mana ahụrụ m nke a nsị mba na ndị be anyị kwesịrị ịhụ ya. Gọọmenti hospital, ụlọ ọgwụ gọọmenti. Ka ụlọ ọgwụ gọọmenti nọ n'obodo anyị si adị, the highest ụlọ ọgwụ gọọmenti nọ n'obodo anyị. Ndị be anyị, nke bụ eziokwu unu ga-amatagodo amata bụ na onwekwe ndị spirit na-agwọ ọya ọbụla. Ka m gwazi unu nke a, ọ bụ ndị ụka iche na spirit ga-agwọ gị ọya, jewekwa ụlọ ọgwụ. Ịbụ onye omenala, iche na dibịa ga-agwọ gị ọya, ma ọ bụghị dibịa mgbọrọgwụ na mkpa akwụkwọ, ọ bụkwa ọ dịse dibịa majik. Onwekwa ịgwọ ọya ị ga-enweta nwa ebe ahụ. Ihe ị na-ekiri ebe a bụ gọọmenti hospital. Gọọmenti hospital ka ị na-ekiri ebe a. Ọ mụa na gọọmenti hospital ka ị na ihe a. Ka anyị jee hụ nwanne anyị nwoke. Lekwa ka ndị ụwa si ebi ndụ ha. Mana anyị ka na-azọ ndị ka ike na ndị dibịa na ndị pastọ. Ka anyị jisi ike na-azọkwa na ya. Ka ndị ụwa na-emekwa advance in technology. Anyị ka nọkwa na gọọmenti hospital.
n'ụlọ ọgwụ gọọmenti ka unu hụ ka ebe niile dị ọcha na-amụke onye ọbụla mara ọrụ ya. Kamgbe nya anyị butere nwanne anyị nwoke a ọkwa nnọọ efọrị na daki ndị a anabaghị ego ha bidogodo treat wee mana ọ bụrụ ba ya sị gị without deposit onweghị ha ga-eme gị without nke a na amamme nke a mmadụ a na-anwụ ka ọkụkọ be anyị for nothing. Ọ dịkwa njọ. Ebe ị na-ahụ ugbu a bụ kwa gọọmenti hospital. Ọka ọkwa na gọọmenti hospital. Malaysia kakwa na Nigeria jide ego n'ebe oil Malaysia ka oil Nigeria nwere n'ebe kwanụ. Mana gịnị bụ nsogbu anyị? Ajọ ndị ọchịchị. Now anyị nwa bụ ndị kpọrọ onwe anyị youths, kpọrọ onwe anyị the leaders of tomorrow, instead of iface ndị ọchịchị ahụ anọrọ na-believe nonsense. Instead of iface ndị ọchịchị ahụ anọrọ na-spend our time ebe anyị na-esi agụgụ na-enweghị isi, agụgụ na-enweghị anybody ọ na-help. Anyị ka nọkwa na gọọmenti hospital o. Unu hụ ka ebe niile si dị. Anyị ka nọkwa na gọọmenti hospital o. Abatago na ward. Ị ga-eji amata na abatago na ward. I cannot go to government hospital. Okay, the destiny. Ward 8. Okay. I cannot go n'ụlọ ọgwụ ndị gọọmenti. A sị gị na nwanne anyị nwoke anyị kpọtara ebe a bụ onye be anyị, onye Igbo, mana rute ugbu a since yesterday anyị bịara ebe a onwebe ha sibesi weta ego n'ọta ka anyị na ha ga-ekwugodo okwu ego. Ha ebidogo treat wee mana ọkịta anyị bịara ka anyị na ha ga-ekwu eziokwu ego, mana ọ bụrụ na be anyị ka nnukwa treatment a na-enyekwa ya first class treatment. Yes, so I can tell them I want to talk to social doctor. But if you're calling after 5, the doctor is changing. Okay. So when is the best time to call? When is the best time to call the doctor? Is it tomorrow? Office hour. Tomorrow what time? Is it 8 to 5? 8 to 5, he's on duty. Yeah. Okay. Correct. So I should call the number. Which doctor would I tell them I'm looking for? I want to know the doctor in charge of his case, so they can easily transfer me to the doctor. What is your abonnement now? Yes. If you're in Colombia, I didn't like government hospital. Colombia can Iya use. betul. Ini bukan 8A sih, Boda. Pak. Ini 8A. And I'm like the urgent treatment and they even don't know what you know. Any doctor is one. So if you can wait another 30 minutes, the doctor will be done after 30 minutes. 30 minutes? Yeah. What's the time? 30 minutes. Give me 4 o'clock. 4 o'clock. I think tomorrow better. Okay? 30 minutes, maybe my time off Okay, already. just call hospital Serdang number. What's the and name of the doctor? The Tell doctor me. is changing every day, so I But you cannot want- give you Okay, the exactly okay, number. no, a particular I'm afraid doctor. that tomorrow morning the doctor will be. But then if the doctor is changing, they will know the case also. Okay, so I should call his name. I should call my brother's name. I should tell them I am asking on behalf of. How can we identify our brother to tell them when we call? To his Your brother name. name? Yeah. Okay. Taiwan. We don't All know. right. Thank you. Jumpalagi. Ọ dị mma, ndewonu ụmụnne m. Aka m abụkwa nwanne gị nwoke na ezigbo enyi gị nwoke 042 Solex, onye akụkọ ụwa. Ebe anyị nọ ugbu a bụ na Hospital Sultan Idris Shah Sedang, ụlọ ọgwụ ndị gọọmenti
nke dị na Sedang na steeti Selangor n'obodo Malaysia. Kedu ihe butere ebe a taa? Nwanne anyị nwoke ahụ bụ onye nke nọ na ya bụ ụlọ ọgwụ onye ahụ na-adịghị. Anyị bịara taa ka anyị mara ka ya bụ nwanne anyị nwoke mere, n'ihi na ndị dọkịnta bụ ndị dibịa bekee akpọla anyị wee gwa anyị na ya bụ ọya shuga ya na-agbatuzi agbatu. Ha sịkwa na a ga-discharge ya n'olu bekee. Ya mere anyị ji wee bịa ebe a n'ehihie a ka anyị na ha hụ, ka anyị banye n'ime ebe ahụ ma gosi unu ka ya bụ nwanne anyị nwoke mere ugbu a. Ejekwela ebe ọbụla ka na-ekiri ya bụ ihe onyonyo. Daalụnụ ụmụnne m. Ọ dị mma, unu na-ahụkwanụ ka ime ya bụ ụlọ ọgwụ dị. Ụlọ ọgwụ hospital ihe nwa Shah Sadang, Hospital Sultan Idris Shah Sadang. Ọ ime ya bụ ụlọ ọgwụ bụ ihe a bụ gọọmenti hospital. Gọọmenti hospital bụ ihe a ị na-ahụ, ụlọ ọgwụ ndị gọọmenti. Mana ị bịa n'ụba anyị hụ ụlọ ọgwụ ndị gọọmenti, ọ ga-adị gị nnọọ ka ọ gị nwụzie anwụ. Ụlọ ọgwụ ndị gọọmenti be anyị ma ndị dọkịta ma ndị nọọsis agụrụ na-agụ ha. Ile anya ebe a, ihe a niile na-ahụ ebe a bụ ụgbọala ndị dọkịta na ndị nọọsis ndị na-arụ na ya bụ ụlọ ọgwụ. Ebe a bụ pakin a ị na-ahụ ebe a bụ pakin for sọsọ ndị dọkịta na ndị nọọsis na-arụ n'ụlọ ọgwụ a. Pakin a niile ị na-ahụ wee gawa n'iru. Ụgbọala niile ị na-ahụ ebe a bụ maka ndị dọkịta na ndị nọọsis. Ndị patients pakin nke ha nọ n'iro ebe anyị nwejere paak ya. Mana ebe a niile ị na-ahụ ụgbọala niile bụ sọsọ maka ndị na-arụ n'ụlọ ọgwụ a. Ebe a staff parking n'obodo ihe na-arụ ọrụ n'ụlọ ọgwụ gọọmenti. Onye anyị butere ebe a onweghị ka esi kwuo okwu deposit ma ihe ọbụla si weta ego. Ebidogodo treat wee ya, nyewe ya ọgwụgwọ ka o nwetagodo onwe ya. Ọzi ka chi eforo anyị ka bịara ka ha bịaziri gwawazi anyị ego one anyị kwesịrị inye ha. Maka gịnị? Ha ma na ịzọgodo ndụ bụ mbụ. Ndụ bụ isi. Ịzọ ndụ bụ mbụ. Ọ bụghị ebute mmadụ asịsị jee na-eweta deposit. Some government hospitals sef ga-edenye gị ọgwụ ị ga-ejizi aka gị jee zụọ azụ. Ebe a sef na ọ bụrụ na ị gaghị eji ụkwụ gị eje n'ụlọ ọgwụ, ịkpọ ambulance abịa buru gị jee n'ụlọ ọgwụ. Mmeche nka ga-ejekwa saịdị a na paakị ambulance ka unu hụ ka ambulance si apụ wee na-abata. Anyị ga-aba n'ime ya bụ ụlọ ọgwụ ugbu a, ma ha naghị achọ ka eme ihe onyonyo ebe ahụ. Ọ bụkwara na o kwe m imetakwa ihe onyonyo mmetakwara unu, mana o kweghị. Aga m apịachi ebe a maka na nke ọzọ m mere ụbọchị nke ọzọ nwere ka iru si wee dị ha. Agbarụrụ iru na ya. Ọ na-asị na ụmụnne m ndị Igbo, ndị gọọmenti bụ chi anyị nwere, ma Chineke kere eluigwe n'ụwa wee gasịa gọọmenti ka o ruru. Gọọmenti bụ ihe ga-emere gị ihe ọbụla ka ibie ndụ gị dịka mmadụ, mee ndụ gị enjoy. Ndị na-achị anyị bụ ndị na-egbu anyị. Ya mere oge erula mgbe onye ọbụla ga-emepe anya. Abatala ebe ndị dibịa bekee nwanne ka anyị mara ka ya bụ nwanne anyị nwoke mere. Oscar. Yeah, Oscar. Apa kabar? You boleh bayar bil dulu tak? I don't understand. Can you speak for me? Can you bill it first? How much is this? You go this Unihase at Unihase at lobby level 2.
Level 2? Level 2. Then we do the... Pay. To pay the bill. Alright. He's still here? After that, the bill, you have to show me. Okay. Where is he? And then, Alright. there. I see him, okay? How far? Go shada now. Oh, yeah. Mazi. Not to do If na phone you tibochala by him. I will tell you. Mazi is a very... How can I dog it? Small, abi? What's not small, na dey. No more guy dey. Mazi na this is very sexy. Six of us in the end is not the thing. How can I make it? You can forget it, Bochara. Thank you so much. This is shock. Not for my. You know, we the account now. Yes, now. I'll be a melody, JD now. I will tell you. Thank you so much. I have the allowance. That's all that's I did it. Mazi, you want to go working? You got not today. You got not today. Now is the Oge Akụkọ I'm the doctor for me. I'm in another. In another. Agwala m ha na ha dere nụ m ihe m ga na-eri. Ọ sị na ọ ya eme ya ọgwụ m ya na fon. Ọ ya gwa gị ma ọ bụ ọ sị na ya na-agba onwe gị ọgwụ. Ama m ka esi mụtada wa. Afọ m anụmahịa anya ka ị ka m si amụtada Ọ awa. bụrụ n'ugwu, nshuga ka na-agba ya n'afọ. Ọ sị na a ga na-agwa ya gị Yes. ka ị ka m ga-esi amụtada awa. Ihe nwere iwere ọgwụ itinye ya anya n'idere na-afịa anya pushuo ya na ọ ihe eritere na obodo oyibo na. After drip nke a ha tinyere the first day ka ha tikwere gị drip ọzọ. Lee drip anụchaghị ntị drip. Mbụ nke that first day. Mba nke last one. So like how many drips ka ha nye gị? Na a na-akwụta ha na-akwụkwọ agụtakwa m ọnụ. Ọtụtụ. Ime arụ gị dị gị oke na ya aka afọ na iji n'ụta bifo ị ga-eji na n'ụta bụ ya aka ọ sị m na agbara gị na adọ adọ na ọ ya adị oke na o nwere ọgọ ya n'ime gị Ka je gore for the doctor. Ịghọta. Ọkwa ikirichala nke ahụ ya bụ ihe onyonyo ikiriri ugbu a nwanne anyị nwoke ahụ ị hụrụ kedu nsogbu o nwere ọrịa shuga ya bụ ọrịa shuga a sị na shuga nke ya gawaziri riwe elu nke bụ na ya bụ ihe bịara na-adọ ya adọ n'otu aka o nwere akwara nọ ya n'azụ aka ebe a ọ nọgide ya bụ akwara a na-adọ ya adọ n'aka nri anyị wee burie wee gbagawa n'ụlọ ọgwụ eruo n'ụlọ ọgwụ asị anyị buje ya na emergency dịka unu si hụ na ya bụ ihe onyonyo o nweghị ka ndị ụlọ ọgwụ siri wee jụọ anyị ese ma anyị ga-akwụnye ụgwọ ma ọ na ama nkwụnye ụgwọ ha ekwughide okwu ego n'ụbọchị ahụ anyị buru ya bụ nwa amadi je n'agbanyeghị na ya bụ nwa amadi abụghịkwa onye obodo ahụ n'ọkwa onye isi ojii onye be anyị onye Igbo mana ndị obodo anyị nọ n'ime ya ha eleghide anya ma ọ bụ onye be anyị ma ọ bụghị ihe ha mara bụ ka azọpụtagodo ndụ n'ọzi mgbe anyị jeziri na mkpụrụ ụbọchị nke abụọ ya ka ha kwueziri gwawazi anyị ego ole a ga-akwụ maka depozit ejighị ọkụ ele ehihie nke bụ eziokwu bụkwa na obodo Malaysia anyị nọ aka ịkwa Naijiria jide ego obodo Malaysia nọ aka anyị Naijiria nwee onyinye amara Chineke na-etinye n'ala bụ nke ama dịka natural resources mana nsogbu niile anyị nwere bụ ajọ ndị ọchịchị. Kedu ka anyị ga-esi ememina ya bụ ndị ajọ ọchịchị? Kedu ka anyị ga-esi enwere onwe anyị n'aka ha bụ ndị ajọ ọchịchị? Anyị nwa imepe anya anyị mata na nsogbu anyị niile esi na federal abịa sọsọ otu anyị ga-esi nwe eme ya bụ mgbe anyị matara na ndị ahụ niile na-anọchite anya anyị ma na local gọọmenti o ma na wọdụ ma na constituency o ma na steeti ndị ahụ niile nwere ihe ha kwesịrị ị na-arụrụ gị
mana ihe na-egbu anyị bụ na ndị ahụ na anyị nso anyị na-asị na ọ bụ ndị na-anọchite anya anyị, ma ndị na-anọchite anya anyị na House of Assembly nke steeti, ma ndị na-anọchite anya anyị na Abuja, bụ anyị hapụ ha. Ha bụ ndị anyị kwesịrị ị na-ejide, ha bụ ndị anyị kwesịrị ị na-ajụ ese kwa mgbe. Ihe a sị gị weletere anyị kedu ebe ọ dị, ihe a sị gị rụọrọ anyị kedu ebe ọ dị. Ọ na-abụzi anyị hapụ ha, anyị na-atụ aka na mgbago, si na ebe nsogbu anyị si bụ na mgbago. Ụfọdụ ga-asị na ụmụnna anyị na-eme anyị, ụmụnne anyị ma ọkwa na ụmụnna anyị, nwanne m nwoke, nwanne m nwaanyị. Gị onye Igbo na-ege m ntị, ọ bụghị sọsọ na Abuja ka nsogbu anyị si abịa. Nke bụ eziokwu bụ na nsogbu anyị, more than 70% of nsogbu anyị si na steeti anyị abịa. Nsogbu niile ga-emetụta anyị ga-esikwa na Abuja abịa bụ ihe gbasara policy making na federal gọọmenti si na ihe dị otu a ga-adị otu a, ihe dịka fuel, ihe dịka naira, the value of naira, ma ọkwa mgbe reprint currency, all those things metụtara mmadụ niile. Mana ọ bụrụkwa na enweghị ụzọ, ọ bụrụkwa na enweghị mmiri ọṅụṅụ, ọ bụrụkwa na ụlọ ọgwụ steeti ada arụ ọrụ, ndị steeti ka nke ahụ dịrị, ọ ndị anyị kwesịrị ị na-ejide aka, ndị anyị kwesịrị na-agba ajụjụ banyere ya. Mana ọ dị mma ka njedebegodi ebe a, n'ihi na a sị na atụrụ ọmara atụkwara n'ofeke, ofere isi tinye n'ọfịa. Gị onye ụwa, onye na-egere akụkọ ụwa m, ị marala n'etu anyị si eme ya, deere ebumnuche gị, etu esi hụ ya bụ ihe nke ikiriri ugbu a na ngalaba okwu, ka anyị mara uche gị, n'ihi na uche onye adịghị ya njọ. Daalụkwa gị onye na-eso ebụrụ ya esonye, ekelekwa gị onye asị gị jide ka iji, onye asị ya jide ka o ji, ị mara na ka o ji kacha mma. Ekpere mbụ na Chineke nna ga na-anọnyere gị ọpụpụ gị na mbata gị, na-etinyere gị aka n'ezi ihe niile nke ị na-eme. Gị taa bụkwanụ mbụ ị na-ahụ ihe onyonyo anyị, asị gị nnọọ. Onye gị na ya ka nọkwa bụ 042 Solex, onye akụkọ ụwa n'iru akwụkwọ efere mba ụwa. Ya mere ọ bụrụ na ka mmere dị gị mma n'obi nwanne, biko ọ bụ na Facebook na Instagram ka na-ahụ ihe onyonyo a, pịara m folo. Ọ bụ na YouTube ka ị na-ekiri ya bụ ihe onyonyo, pịara m subscribe, ya na mgbịrịgba anya n'akụkụ ka ị nwee ike na-enweta ihe onyonyo ndị ọzọ m ga na-ewetara gị n'ọdịnihu. Ọ bụ na Twitter ka ị hụrụ ya bụ ihe onyonyo, pịara m folo. Ọ bụ na TikTok itikere m folo ma atọ ọkụ ma. Igbo ndị nwe m, Igbo mụrụ nze m ọzọ, ekelekwa m unu wee na-asị na ọ ga na-adịrị unu niile mma o. Ise ngwanụ tụsawara m ihe onyonyo a, na-atụsara m ya bụ ihe onyonyo na apịrị maka na share button ya mara gị mma ezigbo mmadụ. Udo dịrị unu.